ndị nke na-egosipụta mana ekwu okwu n'ikuku n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service bụ ndị nke kwuru na ha ji chịkọbara ọgbakọ nkụzi na mmemme nkwalite ọnọdụ ndị mmadụ na ya bụ ọgbakọ nke ọnwa Ọgọst bụ nke ha merụbere mmemme ya n'ụzọ pụrụ iche. Ya bụ ihe mmemme bụ nke dọtara onye isi oche otu ọrụ Anambra State Post Primary School Service Commission bụ ọkammụta nke Chikedi Ugo, onye nke kwuru okwu n'ọrụ pụrụ iche bụ nke ụmụ nwaanyị na-alụ na ezinụlọ nakwazi iwulite obodo ka rụtụ aka na mkpa ọ dị ịnọrọ n'onwe ka wee na-achọta ihe ndị ka a ga-eji wee bụrụ mmadụ n'ọdịnihu. Ka isi ebe a wetara gị akụkọ ahụ. Mgbe ọ na-ekwu okwu na ya bụ njem inyere ndị mmadụ aka, onye na-arụ na ABS bụ Uchechukwu Ebonam kọwara na ya bụ atụmatụ ahụ ha chepụtara bụ nke kọwapụtara ihe Ọgọst meeting mpụtara ma kwuo na ọ bụghị mgbe ọbụla ka a ga-eji okwu ọnụ wee na-agwa ụmụ nwaanyị okwu, ma ọ bụkwa enyemaka dị otu a iji nyere ha aka n'ụdị mkpa ha dị iche iche. Iji kwado ya bụ Ọgọst meeting nke ahụ a, ha nyere ụmụ nwaanyị 10 akwa, ego nakwa imerime ndị ọzọ. Onye managing director nke ABS bụ Maazị Christopher Moluokwu bụkwa onye rụkwara ezigbo ọrụ na ihe enyemaka ahụ ha mere ma dụkwa ya bụ ndị ABS ahụ ka ha bụrụkwa ndị ga na-eme otu a na-emetụtakwa ndụ ndị mmadụ aka. Ihe karịchasịrị na ya bụ emume nke ahụ Ọgọst meeting a bụ njem ha jere nyegara nwaanyị ajadu nsi Ghana bụ Odoziakụ Amina Diudo, onye jikwara Madam Ghana wee mara, bụ onye na-akwọ ihe na ebe ama ama akpọrọ Unizik Junction nke dị n'Ọka. Ya bụ ndị otu ABS a bụkwa ndị nyere nkwado ha ma gwakwa ha na ya bụ njem dị otu a bụ nke eji echeta ụmụ nwaanyị ajadu ndị ihe na-atụ n'ọnụ ka ha mara na ahapụ ọkwa ha n'azụ. Ya bụ nwaanyị enyere ya bụ onyinye kwupụtara afọ ọma ya nyegara ndị ABS ma kwukwa na ọ ga-abagide ma were ego ahụ ha nyere ya wee mepụta ezigbo ihe. Site n'Ọka, Blessing Dennis maka akụkọ ụwa ABS.